Ugboro na aboka ekwe na akpodike okpo ya na ndo okpo ya n'ọnwụ gbodike okporu mbochi ọgụ achọ dike gịnị ka na ebere gịnị na ada gịnị na ese we buru na oke osisi adana ụmụ nwanyị were ya elu ụda ama na agụ ndị njeje na chewere na ehihie ji akara m isi na anabata m n'ugwu mana ọ bụghị ụbọchị niile ka eji eme nnabata ọ bụghị okwu niile ka a na-awara ọjị onye opi gakwara gịnị ka anyị na-anụ na Dean Chukwuemeka Odumegwu Ojukwu na ọ na mmụọ dịka na-akpa ogwu n'anya ọnwa hụrụ gị n'anya Igbo si mbekuo gị ọ bụrụ na mbekuo gị ugboro na-abụ ma ọ bụ ịtọ ọ bụrụ na ị kuliteghị amara na naruo na do kpọkọnọta ụmụaka gị maka na mmemme anyị ga-enwetara ụnụ n'ụbọchị taata bụ akwamozu nke eze Igbo gburugburu Dean Chukwuemeka Odumegwu Ojukwu Ikemba Nnewi Ikemba Igbo niile Ikemba Ugwumba ngwa ka anyị ga-anọ Nnewi Ugwumba
otu aka anyị na-ayọkwa Chineke nna ka o wepụtakwara onye nke nwere ike ịnọchilikwa anya n'ala Igbo maka ebe ahụ ka egwu ka dị ya ka o ruru ugbu a. Ndị be anyị ife mere anyị ife ukwu emela ụbọchị afọ ukwu oke osisi adarịla ụnụnụ wee ji ọfịa ụda amaala agụ ọdụm egwu nwoke teghete afọ nze bi okwu ọkwa nwata bụrụ gị bụ mmanwụ ụzọ ya na ọsọ a na-eme ma gị bụ mmanwụ bụrụ ya ụzọ kweju ya ahụ ike mba ọgbata obuye dike eji eje mba ideji ụlọ afọ nze bi aja n'ike iru dike na-akpụ mma nkọ ọdụm egwu okpuru ọra ọkụ okpuru ụzọ ezi igbo gburugburu gburugburu agụ eji eje mba si ego na ala Biafra ga-aga agụ dike njikerere dike njikerere. Comfort us in our sorrow at the death of our brother Chukwuemeka Odimegwu Chukwu. Let our faith be our consolation and hope our eternal life. We pray this in faith. Let us pray. Listen to our Lord. Give him eternal rest, O Lord. May he rest in peace. May his soul and the souls of all the faithful departed through the mercy of God rest in peace. Amen. Ndị be anyị ife mere anyị ife ukwu emela ụbọchị afọ ukwu oke osisi adarịla ụnụnụ wee ji ọfịa ụda amaala agụ. Funeral oration. Late Chukwuemeka Odimegwu Ojukwu. 1946. Thereafter, he proceeded to the United Kingdom, where he attended Epsom College from 1947 to 1952, and Oxford University from 1952. However, late Ojukwu was a strong-willed and a gallant gentleman officer with a good sense of purpose. He served the Nigerian Army in various capacities, which included command, staff, and instructional appointments. He displayed steadfastness, hard work, astute confidence in the course of his service in the Nigerian Army. Onye
aṅụrị obi onye Igbo ọ na-asa aṅụrị obi onye Nnewi ọ na-asa aṅụrị nke kachasị nke bụ na akwanyere dịka ugwu dịka o si kwesị maka na Odumegwu Ojukwu dike ọ dịka eji eje mba ọ ike mba Nnewi eze gburugburu wụrụ onye amị so nwere ife ka ife mere taa na ndị amị bịara kwere ugwu o gosiri na ọgụ ebego Igwe Christopher Chukwuemeka Ejiofor eze kwesịrị 1 Ngamigo the 4th of Oyofo n'Eziagụ local government area mụa bụ Idi Kambuju ọga anyị na-anọ agha Biafra Ojukwu fụrụ ndị Igbo n'anya ọ ya gbatara otu were onwe ya wee gosi ndị Igbo etu esi achị anyị hapụ ihe anyị na-eme kịta anyị nụ na a na-akidnap mmadụ nke ihe kpatara ya ndị Igbo na-eme ibe nwee gwa ndị Igbo bụ na anyị afụgo etu ezi omume na ezi ndụ nyere anyị aka ndị mmadụ ịfụ ndị Igbo n'anya n'ọnwụ naanị wee na-asịkwa onye ọbụla ṅomie omume ṅomie ezigbo ife ọ na-eme ṅomie omume ịfụ na ọ gara onye ọbụla ọfụma nwere ka anyị wee dozie anyị Buhari ụbọchị ọgwa chọba dike eziga ya nwa na mụcha ekene m ekene nwatụ kenelu nkenekwu nwụọ ndị Nnewi ekene m Igbo niile ekene m ekene nwatụ kenelu nkenekwula nwụọ a sị na eze ga-adị ndụ ma ọ ma nwa anwụ etu aka ọ ga-adị na ndụ Ojukwu nwee ebe o jebere idozi ọnọdụ Ojukwu anwụrụ mana ibe m na-ekwu bụ na Igbo ga-adịlịlị mmasị Igbo niile kasie obi ka anyị were ndidi nabata ojiji ife nwanne anyị nwoke chebe ọ nwụrụ anwụ anyị ọ bụ ndị nọ ndụ na-anọchi anyị ya ma na ebe o jedebe ka anyị ga-ebido wee gaba otu dị inu Jesu Igbo kwe ndị Igbo gbakara obi gbakasị obi onye isi anyị onye nke hapụgoro anyị kịta bụ onye ndị Igbo na-achọghị ka a sị na a na-achọ ya achọ ụwa anụma mana uche nke Chukwu ga-eme anyị agbamba Chukwu mgba onye ducha n'ụwa anụma ọ na maka isi na-egba mbọ na mgba maka ife ọma isi wee dị ka anyị ji bụrụ mmadụ anyị chere ga-anwụ anwụ ụdị ugwu gwara ya ugwu ekwenyere ya ụdị na-akwanyere onye isi obodo nwụrụ anwụ maọbụ onye dị ka ọchịagha jeneral na amị ọ bụ enyere onye isi anyị tata kemgbe o ji nata ya bụ na dịka gọvanọ Anambra steeti n'ime ụlọ ụka na ibe prezidenti mere nwere ndị Igbo ka ha nwee okwukwe na elemanya bụ anya anụrụ anụ ọ ga-agụ ife na n'ezi anya bụ ka akwụnyezie ya ibe dị iche iche ga-eme ka obido ndị Igbo mma
n'obodo dị iche iche n'ụwa niile dị iche iche ka nna wee bido ịma n'elu dịka onye Igbo mbụ bido ikene Chineke na ibudukwa Igbo burukwa ọrụkwa nnukwu ife ngoli ka ọ bụ wee nye nwanyị ndị be anyị ka mkpụrụ obi dịka eji eje mba ezi Igbo gburugburu dịka dị ọra mma ka mkpụrụ obi na mkpụrụ obi ndị okenye ezigbo ndị mmadụ gwara m gara aga si ebe Ikechukwu gbaziri na ndụkwa eme. Pueblos Igwe Jenga.
aha mbụ Nze Eugene Dikokwe Akanite ndebe anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Ọ bụrụ na Deep Chukwuemeka Odumegwu Ojukwu jiri akụ nna ya kpasara ya wee gbaa okoso ma ọ bụ were eme ọgaranya dịka ọtụtụ ndị ọgaranya anyị tata na-eme, onye kara ịnụ afọ ya? Okwu m wee bụrụ gịnị? N'ezi afa ka ego. Opurobios Igwe Ejenga. Anyị kwenyere na ọ bụ oke osisi dara, mana ya bụ nwa amadi, kedu onye ga-enye ya akpụkpọ onyipụrụ wee na mmụọ? Kedu onye pụrụ ime dịka ọ na-eme? Ka onye na-eme ka ekwesị akpụ ya ka dike na-eme ka ekwesị akpụ ya. Ya mere ji na-asị unu Igbo dibenu, ụmụafọ Igbo niile ndị ya bụ nwoke metụtara, anyị ga-edibe. Aga m anaba ka m gagwa ndị mmadụ na ya bụghị eziokwu. Ya mere n'izu ụka na-abịa abịa anyị ga-abịakwa ọzọ. Aka m nwanne unu nwoke Mike Onobu. Ugwumba bụ Ugwumba. Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba.